Soludo kunie ni budike kunie dika dike o kunie dika dike ihe ji mara dike eluola Soludo wamba for kunie ihe ji mara dike eluola ịbata na sekọntena ihe ji mara dike eluola biko kunie chekwa Anambra ihe ji mara dike eluola a ga-aga release egwu a mba si apụgodi efesa ka ogonigo first of all ọ dị mma biko ajụjụ anyị na-ajụ bụ ọ bụrụ na e nwere majik emeburu na mbụ tupu election ya bụ ihe ji daa oyi biko si mekwa majik ahụ ọzọ ọ bụrụ na e nwere ndị a na-akwụba ụgwọ dịka ndị nche na ndị ihe na a na-akwụba ụgwọ ọ bụrụ na eji ha ụgwọ ọ bụrụ na ego kama tinye togeeti ọzọ na isi Ọnịsha na head bridge tinye 500 naira a ga na-anata ego a ga na-akwụ ndị vigilante itinye ya ma ya bụrụ na obodo dị mma nrute m ga-akwụ maka na ọ bụrụ na ichekwa ndị bilionia ịma mbọsị a Cubana chief priest na rurube ha ga mezicha bie ebe ọ na-eme ihe na enwere etu obodo si dị mma ma kedu afịa jụọ Igbokwe agbagburu unu ọkụ na-anabeghị ụlọ since more than 5 years si na ya ga-ana na Christmas a mana kịta egwu dị m ka ọba na onye ọbụla of course amaghị m ka ndị ọganigwe enwere na Anambra biko ọ bụrụ na enwere ihe unu ga-agwa gọvanọ ma ọ bụ enyemaka unu ga-enye maka sekuriti abụghị ọrụ ofu onye ihe ọbụla bụ ihe onye ọbụla ma a ga-eme dịka m sọjesiri kịta si tinye togeeti na anyị ga na-akwụ ọ bụ eziokwu na mma nga Anambra na Krismas a aga m na Enugu be anyị ịma na ndị be anyị gote drone mana ị ga-akwụnụ bifo ịgafe ekwetara m na m ga-akwụ maka ọ bụrụ na ha kwụchikwa enu m n'ụzọ Ọka jide m ebe ahụ onye ọbụla bụ onye nwa afọ Igbo rute ha n'ebe ahụ ọkwụọ tinye ya na togeeti na-aba tinye ya na briji na-aba irute onye ọbụla kwụ ịtụ isi ọ kara anyị mma after anyị na-enyebu ọkwa togeeti juru na Igbo ndị polisi na ndị amị a na-atụrụ ụtụ na-enweghị ha na-eme so biko ọ bụrụ nke ahụ nke a bụ obi m ka m kwuru mana ọ bụziri na igwe na ị ga-atụ ụtụ mba ekwensu na ba because na ụmụ ekperima niile anata ego ka esi eru ndị aka na ịjụọ m asị m ke security fund anyị ka eji eme si igbo security fund energize that people then I like na ihe na-emebu ndị AVG a ha nọ n'ụzọ ịpụta bụrụ big man drop ọrụ ha 500 1000 drop ọrụ fa ya bụrụ ọ bụla egujeburu ihe ọbụla ha dị active gọọmenti ji na anyị nwere security fund sisi na-agba energize ndị ịmana ha tinye ịmana ego na ọbara na-arụkọ ọrụ ọrụ ịmana ha tinye anya onye ọbụla drọpụ ara ha drọpụ aha ga-eme ha na ha ama mmazi ama urotazi na mgba adịghị n'egbe